Ihe mere egbe anaghị ebu nwa ọbọgwụ. N'ebe ndị amamihe nọ, olu akwa onye nọ na mkpagbu maọbụ ọdachi bịakwutere dịka ịtasa mmiri n'okwute. Mana mgbe onye nọ na mkpagbu gbara nkịtị, ọ na-adị ka olulu miri emi nke onye ọbụla ṅụrụ ara nne ya nke ọma agaghị anwa anwa ma banye n'ime ya. Ifocha ii wọọ! N'oge gboo, mgbe ụwa ka nọ n'isi, ọbọgwụ bụ anụ na-agara onwe ya. Ọbọgwụ nwere ụkwụ yiri sịlịpasị. Ọ bụkwa anụ na-ebi n'ogige ụmụ mmadụ. Ọbọgwụ anaghị achọ nsogbu ọbụla, ọ na-anọrọ onwe ya. Ọ na-aga, ụmụ ya esoro ya. Maka ọ bụ ejula na-aga, okpokoro ya esoro ya. N'oge ahụ, e nwere nnukwu egbe na-akpa ike dị egwu. Ihe ọbụla gụrụ ya, o fere n'elu fedata n'ala, ọ maburu ya, felaa n'igwe, dọsaa ma rie ya. Anụ ọbụla ọ na-eri hụ ya, ya na ọsọ a na-eme maka naanị osisi ka a sịrị na a ga-egbu, ọ kachie ntị kwuchie ụzọ. N'ime anụ niile a egbe na-egburu eri, ọkụkọ bụ nke kacha were ahụ si anya. Egbe erikatala anụ ọkụkọ ike agwụ ya. Ka afọ ole na ole gachara, egbe ahụ mụtara ụmụ abụọ. Otu bụ onye umengwụ, ebe nke ọdụdụ abụghị maka emere elu emere ala, agwọ aghaghị ịmụ ihe nwere ọdụ ogologo. Egbe nke dị gara gara na-emekwa ka nne ya. Ọ malitere na nwata sowe nne ya were aga nta maka ọ mara na onye malitere jewe gboo mara ụzọ esi eje marakwa nke esi ala. Ọ bụ otu a ka egbe nke ọdụdụ ahụ si mara ihe ekwe na-akụ. Ugbu a nne ya gawa nta, o sochie ya n'azụ. Ha bụrụ anụ felata, ha nyetụ nke adịghị ike ọrụ nọ n'ụlọ. Maka onye nọ n'ụlọ nọdụrụ ndị gara ahịa, ndị gara ahịa gakwara maka ndị nọ n'ụlọ, ha wee na-ebi n'udo. Otu ụbọchị, egbe fepụrụ n'ike nke na ọdụdụ nwa ya na-eso ya amaghị mgbe o ji fepụ. Ha abụọ chere ya elu chee ya ala ma ha ahụghị ya. Ka ọ lọtara, o buru ọnya n'ahụ ya dum wee lọta. Ihe mere nne ha, ha abụọ amaghị. Ajụjụ dum ha jụrụ nne ha, ọ zaghị ha. O wee bụrụ na egwu adagharịala, ahụ adịghịzi nne ha na-aga nta ihe ha ga-eri. Ka ha nọrọ ụbọchị mkpụrụ ole na ole, egbe nke ọdụdụ wee bilie, sị nne ya na ọ ga-aga nta. Nne ha sịrị ya nwee ndidi ka ọ gbakechaa. Ma ọ zara ya sị, nne, ọkwa ịma na ọ bụ nne ewu na-ata ahịhịa, nwa ya na-ele ya anya n'ọnụ. Ka o kwuchara nke a, ọ ghara nne ya na nwanne ya fepụ ozigbo. Ka ọ fedatara n'elu ụwa, o zutere otu nne ọbọgwụ ebe ya na ụmụ ya ise ji ọnụ ha atụtụrụ nri ghasa n'ala. Ekwu ekwu aka aka, egbe ahụ amaburu otu nwa ọbọgwụ. Nne ọbọgwụ ahụ atụpụghịrị ya ọnụ. Ka ọ bụ nwa ọbọgwụ lọta, nne ya jụrụ ya ihe nne ọbọgwụ ahụ mere mgbe ọ magburu ya. Ma ọ zara ya na o nweghị ihe o kwuru nke o ji nwee ihe o mere. Nne ya gwara ya ka o jikere ngwa ngwa bughachi nwa ọbọgwụ ahụ azụ ebe ahụ o si maburu ya maka onye gbara nkịtị nwere ihe o bu n'obi. Ndị Igbo na-asịkwa na ihe nwoke ga-eme dị ya n'obi. Ọdụdụ nwa egbe ahụ ṅara okwu nne ya ntị. Ozigbo o burukwa nwa ọbọgwụ fedata n'elu ụwa gakwa ebe ọ nọ maburu ya hapụrụ ya nne ya. N'ezie, ike ụwa gwụrụ ya maka nta ọ bịara amịtaghị mkpụrụ. O wee na-eche otu ha ga-esi racha mkpụrụ aka maka agụụ emeela ha ịwa. Ka ọ fere n'ala, o zutere otu ọkụkọ ọnụ ya anaghị ezu ike na ụmụ ya asaa. Ozigbo ọkụkọ ahụ hụrụ ya, ọ malitere kpọwa nwa egbe ahụ iyi maka otu nne ya anaghị ekwe ka ya na ezinụlọ ya ṅụọ mmiri ma tọgbọ iko. Fịam! Nwa egbe ahụ efere ozugbo fetuo ma mapụrụkwa otu nwa ọkụkọ ekwurekwu ahụ fepụ ngwa ngwa. Ka ọ fere n'ala, nne ọkụkọ ahụ nọrọkwa kpọrọkwa ya iyi na-aga na-akpọkukwa ndị agbata obi ya. Ka nwa egbe ahụ lọtara, nne ya jụrụ ya ihe nne nwa ọkụkọ ahụ mere mgbe ọ magburu ya. Ọ gwara ya na ọnụ ya ezughị ike, na ọ nọ na-akpọ ya iyi, na-ebekwa akwa ma na-akpọkukwa ndị agbata obi ha. Nne ya gwara ya ka ọ gaa gbuo nwa ọkụkọ ahụ ma sie ya n'ihi na o nweghị ihe ha ga-atụ ụjọ maka onye oke ekwurekwu bụ onye na-agbakwa oke ama. Ebe nne ọkụkọ ahụ ekwuchaala otu o si dị ya n'obi, o nweghị ihe ha ga-atụ ụjọ ya. Ọ bụ maka nkịtị ahụ nne ọbọgwụ gbara Mere na egbe na ụmụ ya anaghị ebu ya ruo taa. Ifocha ii wọọ. Ihe mmụta nke mbụ: abụla onye ọtụtụ okwu, maka anaghị ama ihe dị n'obi onye gbara nkịtị. Nke abụọ, ọ dị mma ị na-eṅomi ezigbo omume ndị nne na nna anyị na-eme. Nke atọ, were ụtụtụ chọwa ewu ojii tutu chi ejie. Nke anọ, nwata na-ege ndụmọdụ ndị okenye na-adị ogologo ndụ. Nke ise, onye na-ekwu oke okwu bụ onye na-agba oke ama. Sonye anyị oge ọzọ maka akụkọ ifo dịka ndị nna nna anyị ha si kọọ ya. Onye anyị hụrụ taa, Olisa bi n'igwe ga-eme ka anyị hụkwa ya echi. Ya gazie.